Nwanne m nwoke, nwanne m nwaanyị, gị onye lege m anya, ugbo m kwuga ihe ugbo ilege m anya n'ọnụ. Enwere ote mmụọ m shi na-agwa m na ezigbo nwoke anọzi, na ụmụ nwoke na ugbu a na ọwụ ndị woman raba, na ọwụ ndị ochongonogo, na ụmụ nwoke na ugbu a na oke ha na oke ha. Gị wụrụ nwoke, mmụọ m na-agwa gị na ụmụ nwaanyị agwụla, na enwezi ezigbo nwaanyị rụ mma ọlụlụ nụnụ a na-alụ alụ. Ndị Igbo so ala arụ mma na ọwụ uru ndị nze, mana ala arụghị mma nwere onye aka ya na-anọ n'ime ya. Ọ bụrụ na ị na-eche na nwaanyị dị mma agwụla na nwoke dị mma agwụla, buru nnọọ oche ṅụ bịakete. Ị nọ ngala na gị dewe otu onye ya na-apịara gị egwu ọjọọ, ya na-agba gị na-akọ, gị na-agba hit, ya na-akụrụ gị egwu ọ na-akụrụ gị egwu aghụghọ, egwu na-aga abara gị uru. Gị were onye nyere ya ka ihe n'olu. Ọ wee eziokwu, ikekwe mahụ na egwu ọ na-akụrụ gị na ọrụ ha mma, mana ọrụ mma ị nọ gị taa okwu niile agwakọwara gị taa ya eze. Buru nnọọ oche ṅụ bịakete, gị were ntị ṅụ gwumie n'ọnụ, m were m ọka gwuo ọnụ na ntị, n'ihi na ihe ikwu na-amaghị ibe ezi ya. Ana m otu nwanne nwoke akpọ m fonu, bee m n'ekwentị, charara ncham were cham. Ya sị m nwa mba nnọọ mza. Ya sị m were akụkọ na gbotere ya ụmụnne na nsogbu dị, na m gbatara ya ọsọ enyemaka, na ya tọkarịla, na ihe na na-achọ iweta ihe onye ọzọ, na ihe ya na-achọ iwe ihe onye ọzọ, na nwa mba nnọọ mza. Ya sị m na ya na ala bekee, na ọkwa n'ebe ya nọ for some years now, ya emeghekwana ọfụma ruo mgbe ya chọrọ ịlụ nwaanyị. Nwanne ya nwaanyị ka etoro ya enu, ehwetere ya nwaanyị ya ga-alụ. Nwatakịrị dịkwana mma, bara ya anya. O hwetere nwaanyị ahụ, gwa ya okwu n'ụdị ebe ọ pụrụ iche, kpewa ya aza. Ọ sị nakwa na ha ya ma na ha nwe nne nwe nna, n'ihi na nne ha na nna ha nwụọla. Na nwa na ya ehwetere na ọ ga-enye ya ndụ, na nwa na ya ehwetere na ọ ga-enye ya sọpọtụ niile ya nidiri, na nwa na anaghị ehwetere na ya ewepụta obi ote nwoke na-eshi alụ nwaanyị lụọ this girl, na ọ mahụ mma, na ọ wụsagbakwa ha ụkwụ, na o toghị ogologo togburu onwe, na otele ya awụkwahụ timba nkalịba ka ara eji awụ ehemgbe aṅụwa agwagwụ. Na ihe ya hụtere na ọ nwaanyị na enwetakwara ihe enyi nwaanyị, na eke ule odan were lụọ this girl ụta na-eshi alụ nwaanyị. Ọ na-ekwu okwu, ọ dị ya ka mmanya gwara ya okwu a. Ya ele the girl, ọ dị oke, even though that na ọ dịghị ote like a normal nwoke pụtara ịchọ nwaanyị bara ya anya, na the girl aba anya physically, mana abịa na qualities ihe kwesịrị ikwe alụ nwaanyị na wadanne kụrụ ya mkpụrụ ya n'ime, nye reason ya ga-eji alụ this girl. Ya lụọ nwa nọtara nwaanyị mba nnọọ. Nwatakịrị awụghị onye okwu na ọ maghị ekwu. Nwaanyị mba nnọọ mza ya sị nwunye ya awụghị onye ọka, na ọ maghị ebete, na ọ maghị akụzi, na nwunye ya nwere amamihe pụrụ iche, na amamihe na ọ dị ka mkpụrụ ọkụrụ ya akụ everyday ka o ji germinate n'ime ya. Mgbe ya lụọkwara nwunye ya nọtara lụcha ya, na ihe ya na-arụ bụ na ụmụ ihe ndị oji na-eji ma gịnị, na ọ bụ nwa nwanne papa ya, cousin ya ka eji eme all those things, na ọ cousin brother ya ka eji eme all those things, ka eji arụ ihe ndị a niile. Ụmụ ụlọ ya arụga maka ya zụrụ azụ, na onye ya na-eyi uzu na-agara ya dị iche, na ọ bụ cousin brother ya. O ruo ka ya lụọkwara nwunye ya, lụcha na nwunye na ọ wee graduate, na ọ gụrụ akwụkwọ ma ihe ọ gakwara na school. Ya na nwunye ya ebiele, ya bịa hụ ọnụ mmiri okwu ya, hụ how supportive ọ dị, hụ ọnụ mmiri okwu ya, hụ amamihe pụrụ iche nọ n'ime, hụ ihe nwanne ya nwaanyị hụrụ kpatara na o ji esi ya lụọ this girl. Mana unfortunately, nlụcha na alụcha this girl, na ọ naanị 2 years ka ya abụọ biri, nwanne ya nwaanyị na-anwụọ, ka ehwetere anwụọ. Ofozi ya nwa, n'ihi na nna ya nwa wụ the only son, ofozi ya nwa na nwanne ya nwaanyị ka ọzọ nke nta ya toro, ọ lụkwala n'ụdị. Nwaanyị mba nnọọ mza na anọzi cousin brother ya abịa na agwa ya si ya na nwunye ya dị smart, na ya dị aware, yes yes, na nwunye ya wee graduate, na ya dị aware, yes yes, na ọ ya na nwunye ya nọ na Nigeria, na ya dị aware of that, yes yes. Na ihe eji na-agwa ya na enweghị ihe gburu nwoke ọ ga-asa biznes nwoke karịa mgbe nwaanyị ọ kwụrụ ụgwọ isi na-agagharị agagharị.
the same man lọtarịa nwunye ya ha elu ihe niile bụ biznes ya ga-ebido aghasawa na ya anaghị agwa ya this thing ka ọ ga confront nwunye ya na ọ ga-eme nwunye ya dị smarter n'ihi na ọ wee graduate na echetakwa na ya onwe ya gaghị school yes izi na ihe na uncle ya sorry n'ihi na cousin ya na wee graduate mana enweghị onye zụrụ ya ya gaghị mana this cousin ya na wee graduate na ihe eji na-agwa ya this thing ka oke nkwụcha dị very very careful na enwebe ihe mebiri ile na kama na ọ bụ ihe niile ka nwoke ga-ekwucha nwaanyị mba nnọmza ọsọ cousin ebido gbawa okwu being somebody ya trust ya na-eyuzu ya trust ma ego ya ma gịnị ya na-esendịrị ego ihe ya si emere ya na-aga n'anya ya ọ na-ekwu okwu a na-ede ya onye na-ede ya ka sermon ọ na-aba ọ gwawa ya si na ụfọdụ ije nwunye ya na-aga na ya laikichahụ ya kama na onye ya opportunity ga-ejide n'aka red handed na ode nwa ahụ na ọgwụkwa ihe ọ ga-abịa jụ na ọ jụghala ya na ọ ga-ekekwe nkwụcha na ọ ga-adị smarter ihe a na-ekwu okwe na ọ wee graduate na ihe eji na-agwa ya ka ọ dị very very careful na ọ bịara bịa checkmate wee na ya hapụ na enweghị ya nyoge ihe a ya enyoge ka ya enyotegodi ya first ihe a bịa chilie ya ume na obi elu ya sị nụkwa na nwanne nwoke na-ekwu cousin brother na-ekwubegodo okwu n'ụdị a before na ụmụaka ya nọ school ọ ga-awụkwa ihe nwanne ya nwaanyị hụrụ ga-awụkwa ya smart lady maybe ọhụhụ opportunity hụ the other side of her but again na mgbe cousin brother ya hụrụ hụga ya na ka elewenụ na nwaanyị mba nọ mza ọ sị ime nwunye ya dị before ya pụwa na ihe ya chọrọ ịgwa ya wụ na ya wụkwala dat na ya tụrụ nwunye ya ime nwoke ọzọ arịa nwunye ya elu n'elu afọ ime ya tụrụ ya gawa ala bekee ma ọ hapụgodị ka ya place cha ihe ya na place ka ya maragodị in the first place ma ọkwa ya nwa ka amụkwanụ dị nwa ka amara the next thing to do ọ na-agba okwu randụ okwu niile ọ gbagara ndụ ka ya dị careful with nwunye okwu niile ọ gbagara ndụ ka ya mee ka eme ka ọzọ na nwaanyị mba nnọọ mza otu ọsị ya jụkwala nwunye ya jụkwana hụ nwunye na ya na otu echi ọ jụwa ya si na nwunye ya ọ gwara ya na ya mere travel ya sị nwunye no na ọ gwaghị ya na nwunye ọ gwara ya na ya mere travel ya sị mba na ọ gwaghị ya sị mba na nwunye ya agwaghị ya na o mere travel ka ya kpọgodo ya jụ na ya ebe ọ nọ na ọ gwara ya na o mere travel ya sị mba na ya hụrụ ya ka o jikechara kwadocha ịghọtago na njikegodi ya alone na njike ya alone sha na ọ hapụgodo maka ka njike kpọgodo ya jụọ ya ebe ọ nọ ya nọrọ nga kpọọ nwunye jụọ esele ebe ọ nọ ya sị na ya chọburu ịkpọ ya bịa chọpụta na ebe ahụ na ọwa abalị ya sị na oru echi ka ya kpọwa wee na ha baiga morning ka ya kpọọ ya na ya nwetara ozi na mmanya ejighị ahụ so na ọ wee ebe ya gbarara gawa ya jụọ nwunye sị nekwe ihe o jiri mmanya eji ahụ ọ gwatọdịghị ya nweta oshi gwa ya ọ sendara meseji ọgawa nwunye ya jụọ selekwe n'ebe kwestion ogologo ka eshi na-apụtachi nakwa ya gwara ya na ọ maka chi ejiele na saịdị a na ewu ehihie mgbe eji nweta the news ya gbarakwana gị ileta mmanya na ọ mara ya wada and ya na mmanya na mpa ya dị n'ezigbo mma ya nwụghị onye ga-anụ olu akwa ha gba nkịtị ọhụ na mmanya eji ahụ mpa ya ji ahụ ya rilas ya na ụmụnne ndị ke ha yetoro ha wụ ụmụ nwoke na nke ha gawarala ya trọst ha na ha bịagodo gịnị ka ha ga-emekwe nọọ mmanya na ya webe ya gbarara gawa ya gbanyụgodo fon n'ụtọ ha otu obi si ya kpodele nwunye dị short si epitigo fon ahụ na vidio kọl ya kpozie nwunye vidio kọl nwunye pik ozugbo ọ wụrụ truli na ọ nọ n'ụlọ ha ọ wụrụ truli na ya na mmanya nọ mmanya anarazi efu onye kelewe na ajụ ọsọ gole ụtọ ya si ya na ha enweta onwe na ọwụghị obere na oyi matụrụ ya ma na ya ga-enwechi ya sị nwunye na o jigodo efu ihe owefu oyi gangu ya si ihe owefu oyiri ga ụlọ ya si ya ka ya lagodo azụ ka ya hụ dị akwa na akwa ka nwa mana ya mma nwunye dewe kamera laa azụ ya bịa hụ na ihe nwunye yi nọ leggings yirizie polo wụshiri ya gafere ukwu ya wụshie ya nwukwu ya yiri nnọọ nwa slippers dị very simple kenshi ọgwawes na ke ya bawara na ya anya na ọkwa na konje jide na ya elowe nọmal egwuregwu di na nwunye ka onye ọcha hapụ ịbịa nara ya mmanụ ya ha ya chigburu onwe ya gbanye fon otu obi si ya na ha na ọrụkwa ka nwanne ya nkọzin ya nọ ọha kachata nkekwa ọhụrụ nwunye ọjụkwa n'ihe ebe ọ gaji ya kpaghachi cousin brother gwesi ya na nwunye ya ekwuole gwesi ya na nwunye ya ekwuole na ivuru ya na mekwuru ya kpere vidio kọl na ọnọdụ ya na nwaanyị mba nọ mza
Also cousin brother so okay no ihe ekwe ekpe na enwe ihe ọzọ na ya mgbe ya kpọrọ ya kpọ ya na enwere ihe mere dị wrong na ya kpọrọ ka ọ kpọọ ya ozugbo mara ebe ọ nọ confirm opposition ya ma ọ kpọkwara ya na ọ na-emetara because oke akpa dịka onye na-agaghị alọta that day na ọ weta okwu ashiri ya sị mba no problem na nwa mba nọ mza na ya nọ ya maghị ebe cousin ya shi send gazi pictures o send gịrị ya wụrụ nwoke bịara n'ụlọ young man bịara n'ụlọ o weta picture mgbe dị anyị ma vidio mgbe ọ wọkụ ga mgbe nwunye bịara bịa nabata ya na gate meghere gate ya bata ebe a ka meseji sa endịrị na enwezi mgbe o jiri pụọ send that part ihe send wụ mgbe this young man bịara gwa esi ekwukwele na ọ gwa confront ọhala Igbo na ọ wee smart woman na ọ ga-ebugharị tebụl ngwa ya nọrọ nga na gbakwa nkịtị ọtọ si ekwule ya ekwukwele nwaanyị mba nọ mza ọ sị ya gbakwa nkịtị ya na-eri nri n'ahụ ya na-echesi nụkwa another time o send ha kwa picture again of another young man kwa mgbe ọ bataga na mgbe ọ pụga ya sị na ka we different face ọ gwa ya sị na ihe ahụ ga na ekwuecha anya na marriage aga stand na ihe nwere ịgwa ya wụ na ofu ihe doro ya anya ọfụma wụ na ọ lọta before ya rịa nwunye ya elu na ya ṅụọkwara ya iyi na ọkwa na-enwe nwoke ọzọ na ọ ṅụọrọ ya iyi ka ya dị sure that na-enwe nwoke ọzọ n'ihi na ọ na-enwere nwoke rịga ya elu ọ garịa nwaanyị elu na biznes ya ga-aga asa ọ na ọrụ ga n'ụlọ ọrụ mana a ga-achụ ya na ihe ya madere gbasara omenala na ka na nwoke a na-agbalagharị this one kpatara na ejiri nwa ga na plan na December gara aga gbara lorute jụwa nwunye se nwe ihe o nwere igwe nwunye ya si ihe dịka gịnịkwana by then nwa ya etolitekwala nwatakịrịkwana yikwere na ya enweghị any doubt nwunye ya jụwa esi ihe dịka gịnịkwana ya jụwa nwunye se nwe ihe ụmụ ihe ndị o mere na o kwesịghị ekwesị like ya na nwoke ọzọ nwunye si what nonsense na ele ihe ọ ga-eji ekwu ụdị okwu ahụ nwoke ọzọ na ya alụbeghị di ka nwoke ọzọ na ya ga-ahụ nwoke ya ga-ehi ụra ele ihe o ji ajụkwa n'ụdị ka ajụ na kwa ọ lọtara ka ha dị happy ya gwa nwunye si na yes na a ga-enwe happy na ihe ya ma nwoke ya hụrụ ka ya na-ahụ ya ga-ekwuli okwu ya naanị ndị ahụ o mere ya na-ahụhụ n'ọhịa chọrọ ka o kwuo ga-enyekwana ya nsogbu mee ya affect mana biznes ya ma gịnị n'ihi na enweghị ekwe na-ekwu nwunye si apụta plan ma ọ na ọ chọrọ ikwu okwu na ọ pụta plan ya nọrọ nga-asị jụọ nwunye si na ụmụ nwoke na-abata ebe a nwunye si na ụmụ nwoke na-abata na ha na-abata with purpose na ụmụ nwoke na-abata ebe a with reason na ya pụta plan ya gwala na ya pụta plan ya gwa nwunye si na ọ ga-aṅụrụ iyi ka ọ ga-aṅụrụ iyi na ya naghị apụta plan bịa kpawa isiokwu abịa jụọ ihe na-enweghị isi na ọ ga-aṅụrụ iyi na ọ dị only condition ya ga-eji arị ya elu ya na ebe ọ ga-eji bidokwa mewe again na ihe ọbụla ya nyere ṅụrụ iyi na ọ ga-aṅụrụ iyi na kemgbe ya ekwe nọrọ ala bekee na-enwebeghị nwoke ọzọ rịrị ya elu nwunye ya chịwa nwunye si na ihe mere before ya mee anything before ya ṅụọra ya iyi ọ before ya saa ya ihe n'ugbo ene o kwuru na ya ga-like ka ya na ya abụọ gaa bank ka o mee bank akaụntụ ya upgrade nakwa so na ihe o kwelo nakwa the first thing o kwuru mgbe ogbo oloji na ihe ya ga-like ime na ọ bịa gaa bank ga-eme ma bank ya akaụntụ ya mee ya update akaụntụ ya mee ihe niile o kwesịrị ime ebe ahụ mee ya upgrade na ọ lọtazie ka ha kwuwe ka efuru afọ ọ si agawa bank ga-eme those things ka ya mekwara ihe niile emecha nwaanyị mba nọ mza na enwere ezigbote ego nọ na akaụntụ nwunye na ego na ebe ahụ na ego dọrọ dị na akaụntụ this woman na ego mapụrụ ebe ahụ ego egwuregwu like ego a na-ejo ejo na ozugbo ya gara bank ga-emecha ihe niile enwere na bank nwunye move the money to his account ihe na-ebelieve hụ na ọ ga-adị very easy like that nwunye move the money to his account nwunye agwawa ya that na so far so good na ya gara aga meet cousin ya dịka o zikwere na ya that time gbasara ụmụ papers ala ndị ahụ ọ zụrụ n'ụlọ ndị ahụ ọ zụrụ ka ihe nwee ike ga-ahụ maka erejista ya na local gọọmenti na o wetachikwala na erejista ji ole na o lekwa ebe dị dọkụmentị a niile ahụ nọ na mgbe wetazie iyi ahụ ka ya ṅụọrọ ya and ya ga-aṅụrụ ya iyi na ya gaghị ekwe n'ebe ọ lọtara kemgbe 2 weeks ọ lọtara na ọ wee ịṅụ iyi kpatara o ji erutebi nso metụbeghị nwedeze egwuregwu lọtin ofe na ya ga-aṅụrụ ya iyi ahụ na ya chọrọ ịṅụrụ ya iyi na nwaanyị mba nọ nwaanyị adịla serious ya gwa ya sị na mba na ọwụrụbeghị otu ahụ na ya jọsụ chọka ụjọ ọnụ ya ekwe ọwụhụ na ịṅụ iyi na ọwụ ya kacha mkpa nwunye ya gwawa ya sị na ya gwụchara ihe ya gwara ya na sịla ga-asa lọtara kemgbe 2 weeks onye pụrụ na-ahụbe nwunye anya kemgbe 4 years
ọ lọta kemgbe 2 weeks ihe ọ bụ n'ọnụ wee ṅụ iyi na ya ga-aṅụ iyi ahụ na marriage ya na ọ ga-end na enweghị no 2 ways about it na ihe ata eshigwa ya na ọwụ otu ọ dị na ya werele ego enye were property hand ya n'aka over lekwe nwa ya nwoke na ọ chọkwa ikpere ga mee DNA test na ọ kpọrọ ga mee DNA test nwee any other issue na ya enweghị any problem mana ọ hụrụ ihu ya ahụ ya ga-aṅụrụ ya na ọ dị only condition ya na-eji continue ibi n'ike agwụ ya nwaanyị mba nọ n'ọhịa ya elekọta ihe kelekọta ya kpọọ nwunye sit ya down werezie picture ahụ na short video ahụ mgbe that young man bajere the two young men mgbe ha bajere differently on different days mgbe ha bajere ya jụọ esi biko na ọmata onye wụ onye na onye sendere ya picture sendere ihe si na ya hụrụ this man ka ọ bataga n'ụlọ ya na ndị ọ notere aka na gịnị ka onye ahụ bịa mee ihe ebe ajụjụ ya na ugbo shi abịagara ya na ala bekee enweghị ihe nwọta ha shibiri ya ma nwunye asịrị iri ase nwunye ya mere fon kpọọ that man the guy agara bịa ya jụọ onye na ugbo nọ na vidio na ọwa wụhụ ya wụ onye na ya sị onye ya sị ọga na gịnị wa ọrụ ya ya sị ya na-arụ nọ AC ya gwawa dị esi na AC emebiri na ọ nwoke a fixiri ya na ọ chọkwa ka ya ṅụọ ya iyi na enwekwele ọkwụ na ọkwa na ọwụhụ na AC ka nwoke bịa bịa fixie enwekwalote nwoke na ahụ ya na ya bụ ọchịchịta na ngwa na eti ikwe n'iyi a na-aga ịṅụ na enwere ọzọ ọjọọ esi na elekwọtọfụ onye ka na onye ka ahụ awa another person esed ya kpọọ onye ka ahụ electrician ụmụnne m ụta ka ụmụ nwoke abụọ shi bịa n'ụlọ this man ya eji anya this man so ụmụ nwoke abụọ bịa n'ụlọ ya eji anya hụ ha na ebe okwu nọ na nwunye ya si ya ga-aṅụrịrị iyi na o burule ngwongwo lawa ụmụnna ya na ya werele ihe niile ha ndị ya gova na ego ya enye niile na but dọkụmentị ụlọ ya enye niile na ọ ga-agwa ya onye sendịrị those things and ya ga-aṅụrịrị ya iyi na ọ lawala ụmụnna ya na ya were ihe enwe onye ọ chọrọ inye ya enye na onwe ihe ọ chọrọ ime ya na ya ga-aṅụrịrị ya iyi before ya na ya bụ na continue ma ihe ga na o jule ya anya na ike gwụrụ ya nwaanyị mba nọ ga-esendetara m nọmba nwunye ka mụ na ya kwụtụ na ọ na-esokwe m kwere nwanne m nwoke ya aza m si ya ihe nwere wụ smart enemy ọ gịnị ka ị chere mgbe nwanne m nwoke ị na-esendere ego ga-arụ oke ga-eme ka ọzọ gị nọgidezie sị dọkụmentị ụlọ ṅụ ọ zụpụtachiri ṅụ na ya enyezie nwunye ṅụ a graduate ma ihe a na-arụ na ya chijue the whole document ka ọ gaga rejista ya wit aha ṅụ ka o mee des ka o rejista the document the property ebe o kwesịrị irejista ha ọ gịnị ka ị chere mgbe ụlọ niile ebe ya nwa nwoke ateka ndị ka nọ rent nwunye ṅụ automatically ya gagazi ebe ahụ ahụgazi maka ndị etiri n'ụlọ ka otu ifiliri nwunye ṅụ sef ihe ndị njara live ya ụfọdụ ụmụ nwoke echiri otu a gbufuo onye ha hụrụ onye ha na-enwe partner ha n'ụdị ya nwunye ṅụ ihe ndị njara live ya good thing na ọwụ iframe ya wụ ihe cousin ṅụ chọrọ ime ụfọdụ na-egbu ka ha aka nọrọ in charge of your property isend ego ha eji aka ha ga were ka ha na-ewere mere nke ha na-emere ha gị lọtazie nwaanyị take over from them ọ wụ dị onye aka ị bịara bịa genwe ntị n'olu bụ maka mmadụ ga-agwacha ha okwu onye gị na-ebi your wife the mother of your child ya sị na ekwukwele gị secure ya okwu ya against your wife ọ ga-ele otu ị chọrọ ka m si ghọta ihe ka ịkọga ugbu a na nwunye ya ewerele ego push ore of which ihe gbasara imepe akaụntụ ọ hụtaghị na trust ya gị lọtakwana mepe akaụntụ ya push ore ka nwee ka ịtụge butere ya na akaụntụ nwe your possession igosi na ọwụghị ego dịka ọwụghị ego ka ọ bịara otorobịa ọ bịara genuinely o ji obi ọcha ebe lụ ihe property si erejistara ya otu ị chọrọ ka o chiri ya ewerekwe ha ndị agha aka n'ova mmadụ abụọ esendere ṅụ ọ kpọrọ ha gị hụ ha face to face ya sọkwa nke esi iche itige n'iyi ya ga-aṅụrụ ṅụ kwechirizie na ya ga-aṅụrịrị ṅụ iyi ụmụ ikporola mmadụ ga ụmụnne ya ekwechiri na ya ga-aṅụ iyi na ya ga-ahapụ i mere very big mistake mana that aside nyetụrụ m nọmba ka m tara ya nọ ma ọ ga-ekwu okwukwu ma ọ bụrụ na okwu ekweghị okwukwu gị marakwa dịọwakwa ya otu ụbọchị ọ ga-ekwere enwe ihe tụrụ nga ọ bịara ụmụnne m werele fon nọmba nwaanyị kpa m n'aka mkpo ya etie nwaanyị mba nọ na ke m kpere na mdu ya gaji m ngekwa eso edu ya ga ịṅụ iyi m so na-anọkwa nne m gị na ịṅụ iyi kele leke wee ịṅụ iyi leke ịfọsụ ga nwa na-achị ga ịṅụ iyi otu i chiri chọọ ya sị nwaanyị mba nọ na ya mana di ya kụchagwara na m na m hapụga na bifo di ya elu suspicion aghara
ya mekparara m okpole video call o mekparara m okpole video call na okpo ya onwete ya nsogbu na ya chọrọ ikili onwe ya na ọ bụrụ na ya ṅụrụ this man iyi na ya agaghị alaghachi back to that house na ọ wee ebe ahụ ka ụta ya edewere ekwure na ọ bụ ụtọ dị okwu ekwucha m sị nne m ya sị nwaanyị ọma ya sị laa ya ma gwa ekeretirila onwe ṅụ problem ebe problem na-adịghị enwe ihe a na-akpọ common enemy. Every marriage, every family nwere ya a na-akpọ common enemy. Enemy ahụ ya na-arụ n'aka na ebe di na ya na-arụ ebe nwunye nọ. Mission ya wụ gịnị? Mission ya wụ separate ha. Tupu m aga na okwu m di ọ gwala ṅụ onye sendere ya pictures ndị ahụ na onye yes na ọsọ cousin brother ya. M sị good. Cousin brother ya no o doro anya that na onye dị in charge of his property, everything that he earned and brought home. Ọ gwara nghọta na ọ dị same cousin ya onye a na-esendere ego gwa ihe ọ ga-eji ego mee. Ụfọdụ property ahụ today na-amaghị arụ na before gị bịa. Oh, this your cousin hụrụ maka ha. Yes, m sị ihe nọ ebe ahụ ọbịbịa ṅụ na ndụ dị na that family na ọbịbịa ṅụ ọlụlụ lụrụ that man wee kwụpụga cousin ahụ ọ nọ n'ara. Ya nwa the one person na-achọghị gị na di at peace, chọrọ ka gị na di separate ya. Now mmụọ ya agbatawabe ya iwepụ ndụ automatically. Ọ ka na-arụgodo uru ọrụ game n'isi ṅụ. Ọ bụrụ na ị na-aṅụ iyi ị ga-aṅụ iyi ichere ịṅụ iyi ichere ịṅụ iyi. Ọ wụ ịmaghị na mmadụ nwere ṅụchi iyi onye ọzọ plan ọ det ya hapụ ya ndụ n'ike. Automatically ọ wụ ịṅụ iyi ahụ ị ṅụrụ gburu. Enwe ihe mere echi a ga-asị ọ gbaga shakashaka aka ya dịdị ha ọcha ọ gbaga shakashaka aka ya dịdị ha ọcha ọ na-asịkwa na ọ ga-aṅụ iyi ka ọcha ka o ji melite onwe. Nwoke sịkwa ya ṅụkwara nwoke dị makwara mechakwara gbagha hafụ asịkwa hafụ ọsị ya ga-aṅụrụ ya ọ ṅụọ na ọnwụ na tụtụba ya niile. Enwe onye ga-ama na ọwụghị iyi ṅụrụ gburu. O doro anya na ịṅụ iyi ahụ ị ga-aga n'ụlọ nne na nna ga nọ 1 year tiri gị ṅụọ iyi ahụ before gị continue that marriage. Ọ gịnị mere somebody ji dị interested in what you have gị nyere onye ahụ aka inweta ihe ahụ commission onye iro bịa na mmezu. Why? Ọsọsọ dị ya onye n'ala bekee ego ha na-ekwekwe ya kpara dị kpara ihe property a na-ekwekwe ya dị rụtara nwoke a na-ekwekwe lọrọ nkwụ ụgwọ isi gị. Ọ bụrụ na isi dị gị na-alụzikwa ya ọ gaghị egbochikwa ya lụrụ nwaanyị mind you. Mana you have ended up buttering the bread of that common enemy. Good thing na mgbe niile ọ na-akpọ video call enwe ihe o ji aka. Mgbe niile ọ na-akpọ nke enwe and the two pictures ejisiri ike capture send ọ hụ na those men in person. Hụkwanụ the reason ha jiri bịa n'ụlọ. Mana question ị ga-ajụ onwe gị who is that person mere onwe ya manta onwe ya wepụta onwe ya ịrụ ọrụ surveillance iti isi video iti isi ọ gịnị wụ interest onye ahụ ọ gịnị ka onye ahụ chọrọ. Mgbe ụfọdụ mmadụ na-alụ onye ọlụrụ onye Chineke wepụtara ya you find out that na you think far you're thinking the far it is smarter. Ị gaghị na-eji na judge onye gị na-ebi even though na ọmacha odo ya anya. Ihe ọ atụrụ ihe a gwara ụmụ nwoke na jealousy dọ na mma. Ụmụ nwoke nwoke na-enweghị jealousy n'ime ndụ ya gbawakwa ọ ga-eji nwakere ihe dị ọlọṅụ a ga-enwerịrị some of them say na ha na-echekmate with them. They are just controlling the fact na control ga-apụta na onweghị jealousy in him and ị gaghị egbu ya for it. It's part of love. Aṅụrụ iyi ahụ ị chọrọ ịṅụ ebe ọ sịla ṅụ na ihe niile na ya gị na gị forget na gị hapụwa ka ị gbagasị shakashaka na ị ga-aga ṅụrịrị iyi ga-aṅụrịrị iyi ịgbagide shakashaka ya asị lowe na gị lowe gị hapụ ga ṅụrị iyi gị opportunity ga-eji tụrụ ime ọzọ gị nọrọ na ị ga-aṅụrịrị iyi ya amaga na plan time ya ezu akwụkwọ ezi alaghachi ebe ochi. According to him na ya nwere ike ịlọta ebe October ama afọ ole ịrụ ihe mụrụ na otu mkpụrụ nwa nwoke gbadezi ụkwụ na-achọ iso onye iro mebie ihe ọma Chineke nyere ha na ị na-aga ịṅụ iyi. Eji m esi ewu my fan ị na-akakalete fa gị jọsụchi ime nwa cousin brother nke ọ ṅụgbuo onwe mgbe ị lara na ire ka ihe ifidere ebe ohi nga ọ na omega ọ ya n'onwe na mmiri ya achịa ya ṅụọ ya dị very happy chebiri ha ka ịṅụ iyi ahụ. Gị na di gị need join hands together. You have proven to him that you're not a good digger. Na ọ wụghị ego ka di gị sị na gị gbaghara ya mana ọ wụghị fault ya n'ọhụ na Nigeria.
mana ajụla o mechara jụọ ọnwụ. It's not like ọ tụrụ ngashi. What more? Ikiliara onwe nke bụ na ị ga-aṅụrịrị iyi na ị ga-aṅụrị even though na ọsịla gị dị gị hafụ gawa gị esi ị ga-aṅụrịrị iyi ị ga-aṅụrịrị iyi. Kedu uru ị kpatara na iji aka agbajọsị everywhere mezie ihe a na ịdị serious na ihe ugbo iko ga na etu ị lawara ugbu a were ihe na ha ndị ya ofe n'aka ọ ga-emekwa ya cousin ya ahụ enwe ihe onye digbo ya gbowakwa ya and all mission cousin ya mmadụ abịa n'gbata n'ime ụlọ na-agba shakashaka nara ọrụ ka ege na ya sị m mba nọ mza ya sị m na ya na ihe m kwuru na ihe ahụ ọsọ wụ October maka ihe niile wụrụ punishment ya na ihe ahụ ọsọ wụ October na ihe ahụ ọsọ wụ October this year na October na ọ dị fa na ọnwụ na ọ ga-elota before October na obi agara ya mma n'ihi na ihe a niile na ọnya nwa kọsịrị ya na onye tiri ilugharị ahụ again m sị ngwanụ aga m na ya ga-ediscuss ya marakwa na ọ wụ ego ndị na-ebe ahụ na ọ dịgachakwara ha izi bills ha na-akwụ dị too much ọsọ na ọ wụ October ga-elekwe n'anya October ha na ọ dịrị nfa ọkwa ihe gị na di ga-eji obi ọma discuss wee ị gaghị abịa mewe gị na-eme ike mee ike kwechiri na ya ọ wụ ihe ọjọọ ịsọspekt mmadụ kama na hapụ onye na-asọspekt ọ sọspekt juru so na ihe ya hụrụ ahụzi ihe na ya adịla kiliad ị ga-egbu ya ịsọspekt mmadụ dị mbọdịrị ihe a na-ekwekwu ya nọ direct false accusation enwe mgbe ọ sọ na gị na ndị a niile ọ jụrụ ọ gịnị ka onye a bịara n'ụlọ ebe enwe mgbe ị gaghị egbu ya na ajụjụ ọ jụrụ ọ jụrụ ka o kilia ihe ọ nụrụ ọ wụ ihe ọjọọ enwe mgbe ọ sị na onwe shọpụtara ọnụ sị ịgbaga akwụna ọ ga-ịkpọrọ ya ọrụ gị ikpe ụmụ nwoke okpuru alakpụ gị ọgwa onye ahụ that accusation ihe ọ bịara ka ikili onwe gị ikpechizeni osisi na ị ga-aṅụrụ iyi ihe a niile ka o ji jinja nke ole ma ị ga-ama ọnụ jiri jiri ebe ya nwa sị gị aṅụzi gị hapụ gị ikpechirizeni ị ga egen enweghị igen ihe niile ihe na ego niile ha ndịala ya ofe prọpati ekpele ya n'aka ịmụra na ofu nwa nwoke derugodo ala gị sị na-alụgachi ọ gakwa alụgharịrị nwaanyị enwe ihe toro nga ọ bịara enwe onye a ga-egbu enwe onye kwesịrị ka egburu isi kpa ya n'aka gị na onwe nwekwa na ị ga-anọkwa otu ụbọchị gị regret nwa mistake a na-eme ya ma ị ga-egbu ya na mistake ya ọwa ajụjụ ka ọ nọ na Naịjirịa ọ nọ na Naịjirịa ihe a na-ekwu gị jụwa ese nwere chichi jiri nga mụ na nna akọwa keke ewe somebody na abroad ha dị very very vulnerable to story to informations nne m hapụ ka ọ wee ebe ekwuru igbu na-egbabewe ngwakwala na nwanne m nwoke sị lekwe mụ na nwunye m ekwu lekwa ọsị October na ọ dịrị ya fa na punishment nwere ị ga-alọta before October the man asị ya ga-alọta Easter na ọwa ego ya kpara na ya na-alụje Easter na echebiri ya Easter na ya na-abụ ga-egwu na ha ga-egwu eji isi egwu pushibedi ha gwuo egwuriwa a na-eme ya wụrụ ihe ọchị ha edoziele now condition nwunye nyere wụ na ihe ọbụla ọ na-achọ iji ọ na-ajụ ya directly na ya na abụọ na ihe ọbụla ọ na-ajụghị ya ihe ọbụla ọ na-ajụghị ya directly ọ bịachi n'azụ na-ajụ ya na ọ na-ewe ya iwe na ya wụ honest person ya dị open this sincere na ihe ọbụla ọ dị free eju ya ihe ọbụla ọ chọrọ eju n'otu ọnụ ugbu a na-ejide nwoke aka na ya pụta echi na mmụọ ya gwa ya dat na love trust and ozi na ihe ya na abụọ na-eme na ọwụ ego ka ya bịara eli ya ga divorce ya na ofe ilikwe na-enweghị na-egbu ekirikiri n'anya ụmụnne m ọ na-ahụ na nọ dịka nwaanyị a tu ugbu a na ha edoziele the man si ya ga-alọta April ọkwa onye lọtara December oloji abụ April ọ gịnị kpatara ya mgbe onye iro nọ n'ekiti ya arụ aka ya arụ aka ekpa ya arụ aka ya arụ aka ekpa jishi ike mara mgbe onye iro batara mana onye ahụ dị interested in what you have mana onye ahụ ga-eri mkpe iri mkpe awụhụ mgbe mmadụ nwere ke property iri mkpe wụ ihe mmadụ na-arachatazi position and right ewepụgazi onye ahụ denwezi ego n'ime ya enwe mgbe onye anya niile ọ na-ede gị pụọrọ ya mara mgbe onye iro gbagashakashaka n'ime marriage gị na nwunye gị n'ime marriage di gị ọwụ ọka niile ka eji eme ọka ụmụnne m ọhịa ọsọ mbịa gbotere ọnụ unu were kwe mụrụ agụ ọsọ m kelee ọnụ ọ wee hardcore ọwụ one of the family ọhịa ọsọ mbịa gbotere ọnụ ngọ ha nọ m n'ọnụ udo dịrị ọnụ